Igbo, ekene m unu. Ee, enwe ihe m chọrọ ka m kụziere unu. Onye ọbụla wụ onye echichi n'ala Igbo, ee, enwe ihe i kwesịrị ịdọba n'obu. Onye ahụ nke ya na-anọ wee na-agọ ọjị, na-akpa nzu, na-agọ ọhọ ma iteta ụra ụtụtụ. I were oche, i were oche ndị ichie, oche ndị ọzọ mkpụ. Ee, ị hụrụ ọkwa nzu, bịa ka ịhụ ọkwa nzu, ọkwa nzu tere ya. Nke a ị na-aghanye ọjị, na-aghanye ose ọra ma ose ọjị na ihe niile sie. Ị hụrụ ya? Ị hụrụ nke a na-adọkwasị ọkwa nzu, o wee zuo ezuo. Onye ahụ na iwe onye ichie. Iwe nji papụta ihe a n'ilo maka onyonyo a na-eme, ee, anyị dobe ya n'ime ọ ya agbacha ọchịchị ya wee papụta ya n'ilo ka anyị wee na-akụzi nya. Anyị bịazie ịnọnye ịrọ mgbịrịmgba m ịkọrọ anyị ahụ a, ndị eluigwe, ndị mmụọ nsọ, ndị na-emere anyị ihe amara anyị afụtagwo ịrọ ka nsị nọnwụ. Ịbịazie idobe ya, ee, wee na-agọzi ọhụ, na-agọ ọjị ma ọ na-akpa nzu. Igbo, ekene m unu. DJ, daalụ.